ga-aṅụ sasa ma agaghị m aba n'ụlọ onye kpọrọ m asị anyị ga-eri Chifimo. aga m aṅụ sasa ma agaghị m aba n'ụlọ onye kpọrọ m ụgwọ ịgaje n'ụlọ m gị tonye n'ụlọ kem ngata awa oriri na nkwari ịgaje n'ụlọ m mgbe ka aka ịga n'ụlọ m ma m ga-aka ịga n'oriri agaje m awọ ọma mma awọ ndị na-eme mma ndị na-eji ego eme ọgọ gị gara nga onye awọ ya ga-eme gị mma mana sọ onye ahụ awụdo ome mma n'ihi mewa onye ka ahụ wa awọ ome njọ mana ebe m gaji ugbu awọ ome mma agaje m n'ihe nze na lọlọ anayo achazie taa 10th of January 2021 nze anayo na-ekekpu nwa ya nwaanyị ọmarịcha nwa ejiri ọbara ndụ kpọọ enwere ụmụazị ị ga-ahụ ote amụpụta ha gị mara sọ ọbara ejiri kpọ ha amee n'ochie ele gị anya n'ihu mgbe a ga-ama ụdị ọbara ejiri kpọgọ ọbara 19 mkpiri di m nyewu ga n'ọdụ ekwe gị eziokwu ta ya na-afụjega gị ofuzazaza na ahụ ụmụazị ọbụla eji ọbara dị ndụ mụọ gị nwe otu ụmụazị na-acha mụ na chimso shilo ọwa ahụ ya na English mụ na chimso shilo achazie taa 10th of January 2021 ka a na-ekukpu ya na chọọchị na Christ the King Catholic Church nke nọ na awọ mma ngwa ka esi ote eburu ya ote aga m atụrụ Chineke mma onye na-enye nwa ọma aga m atụrụ ekige nwatakịrị ote gị n'ụlọ nsọ ote aha ma gị n'aka Kraịst sị nna m chekwaba ya dube ya na-edu ya na-ezoro ya ọkụ na-eche ya nche ụmụ eriwe ọkwa ọjị nke nọ na awọ mma ebe ahụ ka m gaji ugbu na awọ mma ka ụtọ m ga-agba isi bịa jụọ masị information minista ịnada aha nwoke m Annie White onye ọbụla gaje nga ahụ taa kwesịrị ịnọ na white gị ga-anọ na white iri jileri otu iri ugbo iri ote ngwa abịa ngwa ogbote ịgaga ebe ndị Igbo na ndị anwụ eweta akwụkwọ ihe rap enyego anyị nwekwanụ ndị nọ na Annie White n'onwe anyị bụbụ lekwa akpa m ma akpa na-ejiri te enwechi m ike ịla tele nwa Igbo adọ ma nga ahụ so onye Igbo achaghị eri mbanana chifu chere m ka m la ya ga weta akwụkwọ enwere white ị ga-echekwa m nche gị ga white gị na anya onye etoro ọ nwata ibe gị mụrụ nwa ma ị ga yite white gagarie ọ gị lụọ nwaanyị mụọ nwa kego ndị mmụọ afọrọ ya gị ọ gị lụọ nwaanyị mụọ gị gbatụba nta ya gaga yite white ịhụ na nga oke oriri dara ka bụ enwere nwa okwu unu nwụrụ ịbụla logeta nwa nwoke obi bịago moto o buru n'ụzọ Lagos ịbụla logeta ga ngwa ga-anọ n'anya okego ndị na-enwedu ndị ndị eji ọbụla ochie mụ agaghị ite white mere nga ebere ihe m ga-eri taa gwogwo taa 10th of January 2021 onye na-abịa dị na nke Annie White mara na onye ahụ nwe onye obi abụọ a sị gị hụ nga nwanne gị na-eme ihe ọma gị gagasịrị ya nwụrụ ọṅụ onye nwanne ya na-erikwe n'uju gị gagasịrị ya ebere akwa taa bụ ụbọchị ọṅụ ụbọchị niile awụ dị ịkwa akwụ taa bụ ụbọchị ọṅụ Annie White anyị ga-erikwe tọtọ na ihe go ebe